ndewo ndị ikwu na ibe. Ọ bụ mụnwa na-ekwu okwu, Maazị Chris Ọkụda. Ebe a ka anyị nọ n'ụlọ akwụkwọ akpọrọ ST&T School nke nọ na GRA Ikeja. Ebe ahụ ka anyị nọ na-agba nke abụọ na-asọmpi akpọaza. Unu lee anya ebe unu ga-ahụkwa na ụmụ akwụkwọ na-atọ nọ m n'ihu. Aga m agba ha ajụjụ ọnụ ka anyị nụkwanụ ọnụ mmiri ha, ka anyị nụkwanụ ihe ha bịara abịa ime, ka anyị nụkwanụ otu ha si wee kwado maka asọmpi nke taa. Ka m bido na kedu aha gị? Ka aha ụlọ akwụkwọ gị? Aha ụlọ akwụkwọ m bụ Laura International School. Gịnị aha gị? Aha m bụ Nwaada Chioma Okeke. Ka aha ụlọ akwụkwọ gị? Ụlọ akwụkwọ Aha ụlọ akwụkwọ m? Aha ụlọ akwụkwọ m bụ Radiance High School na Festa. Radiance Festa. Gịnị bụ aha gị? Aha m bụ Nwaada Chimamanda. Ka aha ụlọ akwụkwọ gị? Aha ụlọ akwụkwọ m bụ St. Jude's Private School. Aga m ebido na gị nwa. Chimamanda ọkwa ya? Gịnị bụ ka ihe ebumnuche gị ebe a, ka ihe nche unu nwa dịka ụlọ akwụkwọ bịara ime asọmpi, ka ihe iche ụlọ akwụkwọ gị ga-emeta ma ọ ga-agbata tata bụ asọmpi a? Ihe anyị bụ uche wee bịara ebe a bụ na anyị ga-abịa zaa ajụjụ ajụrụ anyị ma burukwa ụzọ nke mbụ n'ala. Okay, daalụ. Nne, ihe m chọrọ ịjụ gị ugbu a bụ kee otu unu si wee mee nkwado maka ụbọchị nke taa? Kee otu unu nwa na onye nkụzi unu na skuulu unu tụrụ onye na-akwado maka ụbọchị nke taa? Kọwara anyị. Anyị na-agụ akwụkwọ, na-egekwa ntị, na-anụ ihe, na-ekwu nsogbu adịrọ, na-ekwu na-anụ ihe onye nkụzi gị na-agwa anyị maka nkwado Igbo competition anyị bịa ka a jụọ ajụjụ, ka anyị zaa n'Igbo, marakwa ebe anyị si, marakwa our roots. Ọ dị mma, ị mere nke ọma. Nne Chikamso ọkwa ya? Okay. Ị gatụgo asọmpi akpọaza na mbụ? Unu ọ gaala mmemme a na-akpọ asọmpi Igbo? Sulugo ọ gaala mmemme asọmpi Igbo na mbụ? Okay, mana enwere oge ha ga? Okay. So na nke a ị bịara ugbu a, enwere ka isi wee na-eche na Laurel International Secondary School ga-eme nke ọma na asọmpi nke taa? Ka ihe nwere ike ikwu maka ya? Anyị ga-eme nke ọma na asọmpi maka na ya practice bago, onye nkụzi anyị nọ na-akụziri anyị, na-agwa anyị ihe a ga-ajụ anyị ụbọchị taa. So ama m na anyị ga-eme ọfụma. Daalụ. Nsogbu adịrọ, unu kwuru nke ọma, nsogbu adịrọ. Mgbe anyị bido mmemme, anyị ga-amazi ebe ụlọ akwụkwọ nke ọbụla ga-anọ. Ihe m na-ekwu, mana nke ọbụla unu na-eme tinye na obi na ya. Unu agbalịala, ise na ike. Daalụnụ. Igbo bụ Igbo, nna Fulani, nna n'ogodu n'ọnụ ụmụ akwụkwọ na onwe ha ndị bịara ime asọmpi, dịka ha gwara anyị otu ha si wee na-akwado maka asọmpi nke taa. Ụfọdụ gwara anyị na ọgwụkwọ n'ụlọ akwụkwọ nke ha bụ ndị ya bụ onye nke mbụ na emechaa asọmpi nke taa. Nsogbu adịrọ, anyị na-abịanụ.